The Onwa Asaa Festival is a significant cultural event celebrated by the Nsukka people in Enugu State, Nigeria. It's a vibrant celebration that showcases Igbo culture, honoring ancestors and expressing gratitude for the harvest season's abundance. Marks the end of the farming season and the beginning of the harvest period, symbolizing life, prosperity, and farming revival. Features masquerades, music, and dance performers, including Iyabala and Lolo Uhere masquerades that go house to house soliciting for well-being. Fosters community bonding where families share gifts, food, and blessings for the new year, promoting love and unity. A night before the festival, married women and their children visit their fathers' houses with cooked food, goats, or fowls to appease the gods for protection and blessings. The celebration brings family members together, strengthening family ties and promoting unity, showcases Igbo culture and traditions, emphasizes community bonding and family unity, expresses gratitude for the harvest season's abundance, honors ancestors, and promotes spiritual growth. The Onwa Asaa Festival is a unique and meaningful celebration that highlights the rich cultural heritage of the Igbo people. Be part of the experience. Join us as we take you through the Onwa Asaa Festival process step by step. Nwanne, ose etigbo. Ịmakwa, ịmakwa, ị na-afụ ka o si ayọ? Ị na-afụ ya? Ị na-afụ ya? Ịma ya niile. Confirm. Nwanne, ebe anyị nọ kịta bụ Amara Uboro I swear. Ọnwa Asaa Festival. I swear. Last one now. Today last happens one. To be the 26th Last one, June last one. 2025. I swear. I want you to see how we dey be. It's not my See good. where men gather. Lee ka men si mount ọ. It's not man. Ifụkwa ka o si adị. It's not my business. Anyị si ka anyị na-agakọsị unu ka unu fụ. Let's watch out, let's move. Nwanne m na-abịa. Ịghọtago? Amara Uboro. Ee, asị ka nsị ọ dị ka anyị abịa ka n'oge. Ịnekwa anya efe ụmụ ọma. Ha ncha nọgasịkwa. Amara Uboro. No be small thing o. Make I take you around. Ọnwa Asaa Amara Uboro. O nwere egwu m na-anụ kịta. O nwere egwu m na-anụ na ka m mara ebe egwu a si. I dey hear this music and I think this music makes sense. It's a very cultural, traditional music. Okay, just watch it out. If with the music now, if with the music, I think I like the music. Ọ ka bụ Ọnwa Asaa Amara Uboro. Olokwu, ị na-afụ ya? Bobby. Welcome. Ọ ka bụ Amara Uboro ka anyị ka na-eme. Ị na-afụ ka o si aga. Amara Uboro Festival 2025. That happens to be 26 June. Let's watch out. Then I will show you different masquerade. I will show you different masquerades and how they normally perform. This Amara Uboro is a very unique festival. As you can see, if you watch around, you have found so many people everywhere. Amansi amansi abụla ọgwụ. Amara Uboro. Amara Uboro. Mee ka o si adị. Ya mmụọ si nne. That's very good. Nnukwu mmụọ na obere mmụọ. Confirm, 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 confirm. Ọ ngala ngala mmụọ. Ọ mma mma mma. A na-emekwa agana. A na-emegharịkwa. Confirm. Ọ ka o si adị. Let's watch out and see how it goes. Okaba Amara Uboro Festival. As you can see, watch around, you will see that people are everywhere. Just watch out. Watch out and see it yourself. Watch out and see it yourself. Watch out and see it yourself. Then I want to show you different masquerades. Watch the crowd. Watch the crowd. Okay, watch out. You can watch it out. There are so many masquerades parading all over, entertaining people, making them to feel good. Let's watch out. A lot of self-attraction in Anyeyafu everywhere is full of masquerades. People are entertaining. This is it. Watch it out. Again, again. Again, can't baby more. Baby more. Akaba Amara Uboro Festival 2026. Ọnwa asaa. All these things are just to make it fun. I'm a journalist. I'm a journalist. What is journalist? We remember what I'm. As you can see beautiful people all over. Nnukwu mmụọ, nnukwu mma. Ị na-afụ ka o si adị? Confirm, confirm. Ọ ka bụ Amara Uboro Festival. Ọnwa asaa festival Amara Uboro. Wire, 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 wire. You are going all over the world. The people in the Africa, they are watching. Yes, confirm. Ịma ihe niile. Confirm. Amara Uboro Festival. Ọ ka o si adị. Ọ ka o si adị. It's a very unique festival. I want you to watch it out. I'm hearing another music. What could that minute music be? Excuse. I'm hearing another music. Let me show you the music. It's a cultural music happening here at Amara Uboro Ọnwa Asaa Festival 2026, 2025. Let's watch it out. This is Omenala Ga-adị cultural music. They are here. Huh? Omenala Ga-adị cultural music. Ejima Katapa. Watch it out. All the people all over the world, just watch it out. Omenala Ga-adị cultural music. They are doing it. A na-agbakwa ya agba. Ọ ka bụ ọnwa asaa Amara Uboro. Ị na-afụ ya? na-akpọ Omenala Ga-adị cultural music. A na-akụba ya ma a na-enwe this kind of festival. Today happens to be ọnwa asaa, Amara Uboro 2025. Today happens to be the 26 June. Ọnwa asaa is a traditional calendar happening in the southeast of Igbo land. Anyị nọ na Nsụka in Enugu State. Watch it out. One, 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 one. Nọma, anyị na-eri ọnwa asaa. Ọnwa asaa amala, ọ bụlakwa nke anyị. Ọ bụ nke nna amala, ihe ihe na Nsụka, in terms of according gosi Amara Ubolo, gosi adị. Ihe nlebe egwu uche, according to, ị na-aghọta, omenala dị, ma omenala ga-adị mgbede fenyas. Ịghọtara, so na ọ gosi adị. Afa m onye dịka Ukpoko, onye dịka Odo, onye dịka Odo, nwoke Odo ọdachi Omeko. Ị na-aghọta, aka mala ọrụ. A na-akụdịkwa aka ebe a. Onye gba ọfụma, kọrọ ya aka. Anyị ejeghị ụka m. Ka anyị mara onye ka agba. Ị na-afụ ya? A na-akụdịkwa aka ebe a. Don't forget I'm your boy, Maazị Chukwuebuka, reporting from Picture Solution right here at Amarubo. Asaa Festival Uboro. Ị na-anya ịfụ na ụmụ ọma nọkwa, ụmụ ọma ka dịkwa five five people ka five five people. It's a very unique celebration. I want to show you another cultural music. Just watch it out and listen to it. Let me show you another cultural music. I'm hearing it. If you are you hearing the noise, watch it out. It's another unique culture. Ọnwa Asaa Amara Uboro Festival 2025. Watch it out. Amara. Aka bụ Amara Uboro for Cultural Festival. Tata ka a nọkwa na ọnwa asaa. Let's watch out and see their dance. Anyị agba egwu ọfụma ka nkirie ya. Mba, anọghị. Ọ na-aga viral. Ọ na-aga, ọ na-aga. Ka agba dị egwu. it out. Ka anyị jee gosi unu ndị ọzọ ka anyị na-aga. Nwanne, ose etigbo. Ịmakwa, ịmakwa, ị na-afụ ka o si ayọ. Ị na-afụ ya, ị na-afụ ya, ịma ya niile. Confirm. Nwanne, ebe anyị nọ kịta bụ Amara Uboro I swear. Ọnwa Asaa Festival. I swear. Last one now. Today Last happens one. to be the 26th Last one, June last one. 2025. I swear. I want you to see how e dey be. See where men gather. Lee ka men si mount ọ. Ifụkwa ka o si adị. Anyị si ka anyị na-aga gosi unu ka unu fụ. Let's watch out, let's move. Nwanne m na-abịa. Ịghọtago? Amara Uboro. Ee, asị ka nsị ọ dị ka anyị abịa ka n'oge. Ịnekwa anya efe ụmụ ọma. Ha ncha nọgasịkwa. Amara Uboro. No be small thing o. Make I take you around. Ọnwa Asaa Amara Uboro. O nwere egwu m na-anụ kịta. O nwere egwu m na-anụ na ka m mara ebe egwu a si. I dey hear this music and I think this music makes sense. It's a very cultural, traditional music. Okay, just watch it out. If with the music now, if with the music, I think I like the music. Ọ ka bụ Ọnwa Asaa Amara Uboro. Ológun, ị na-afụ ya? Bobby. Welcome. Ọ ka bụ Amara Uboro ka anyị ka na-eme. Ị na-afụ ka o si aga. Amara Uboro Festival 2025. That happens to be 26 June. Let's watch out. Then I will show you different masquerade. I will show you different masquerades and how they normally perform. This Amara Uboro is a very unique festival. As you can see, if you watch around, you have found so many people everywhere. Amansia, Amansia blọgwụ, Amara Uboro, Amara Uboro, mee ka o si adị. Ya mmụọ si nne. That's very good. Nnukwu mmụọ na obere mmụọ. Confirm, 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 confirm. Ọ ngala ngala mmụọ. Ọ mma mma mma. A na-emekwa agana. A na-emegharịkwa. Confirm. Ọ ka o si adị. Let's watch out and see how it goes. Ọ ka bụ Amara Uboro Festival. As you can see, watch around, you will see that people are everywhere. Just watch out. Watch out and see it yourself. Watch out and see it yourself. Watch out and see it yourself. Then I want to show you different masquerades. Watch the crowd. Watch the crowd. Okay, watch out. You can watch it out. There are so many masquerades parading all over, entertaining people, making them to feel good. Let's watch out. A lot of self-attraction in Anyafu everywhere is full of masquerades. People are entertaining. This is it. Watch it out. Again, again. Baby, ọ gị ka baby mmụọ. Baby mmụọ. Ọ ka bụ Amara Uburu Festival 2026. Ọnwa asaa. All these things are just to make it fun. I'm a journalist. I'm a journalist. What is journalist? We remember what I'm As you can see beautiful people all over. Ọ nnukwu mmụọ, ọ nnukwu mma. Ị na-afụ ka o si adị? Confirm, confirm. Ọ ka bụ Amara Uburu Festival. Ọnwa asaa festival Amara Uburu. Waya, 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 waya. You are going all over the world. The people in the Africa, they are watching. Yes, confirm. Ịma ihe niile. Confirm. Amara Uburu Festival. Ọ ka o si adị. Ọ ka o si adị. It's a very unique festival. I want you to watch it out. I'm hearing another music. What could that minute music be? Excuse. I'm hearing another music. Let me show you the music. It's a cultural music happening here at Amara Uburu Onwa Asaa Festival 2026, 2025. Let's watch it out. This is Omenala Ga-adị cultural music. They are here. Huh? Omenala Ga-adị cultural music, Ejima Katapa. Watch it out. All the people all over the world, just watch it out. Omenala Ga-adị cultural music. They are doing it. A na-agbakwa ya agba. Ọ ka bụ ọnwa asaa Amara Uburu. Ị na-afụ ya? Very unique dance. Egwu ị na-anụ kịta bụ ka a na-akpọ Omenala Ga-adị cultural music. A na-akụba ya ma a na-enwe this kind of festival. Today happens to be ọnwa asaa Amara Uburu 2025. Today happens to be the 26th June. Ọnwa asaa is a traditional calendar happening in the southeast of Igbo land. Anyị nọ na Nsụka in Enugu State. Watch it out. One, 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 one. Bụlakwa nke anyị ọ bụ nke ndị Amala ihe ihe na Nsụka in terms of according ka o si Amara Ubolo ka o si adị ihe nlebe ekwu uche according to ị na-aghọta omenala dị ma omenala ga-adị mgbede fenyas ịghọtara so na ọ ka o si adị. Afa m onye dịka ukpoko onye dịka odo onye dịka odo nwoke odo ọdachi omeko ị na-aghọta atamala ọrụ. Omenala. Nke a bụ ego mụ na gị. Nke a kwa nke mụ na gị. Nnukwu mmadụ. Aka m dị ya. A na-akụdịkwa aka ebe a. Onye gba ọfụma kọrọ ya aka. Anyị ejeghị ụka bụ. Ka anyị mara onye ka agba. Ị na-afụ ya? A na-akụdịkwa aka ebe a. Don't forget I'm your boy. Maazị Chukwuebuka reporting from Big Joe Solution right here at Amarubo. I want to show you around Ọka bụ ọnwa asaa festival Ugoro. N'anya fụ na ụmụ ọma nọkwa, ụmụ ọma ka dịkwa five five people ka five five people. It's a very unique celebration. I want to show you another cultural music. Just watch it out and listen to it. Let me show you another cultural music. I'm hearing it. If you are you hearing the noise, watch it out. It's another unique culture. Ọnwa asaa Amara Uboro Festival 2025. Watch it out. Amara. Aka bụ Amara Uboro for Cultural Festival. Tata ka ha nọkwa na ọnwa asaa. Let's watch out and see their dance. Watch it out. Ka anyị jegosi unu ndị ọzọ ka anyị na-aga. Can you see there are quite a number of people there? Could you imagine what they are here for? Ọnwa asaa, Amara Uburu. And I can tell you that this festival is actually organized. You can also see that there are so many things eji atụ ndụ mmanụ n'ala Igbo, ya ka a na-akpọ ya ọka. Madam, ego ole? A na-eri ere? Ọ maka ọnwa asaa ka iji wee na-ele ya bụ ọka? Okay. Anyị na-ego ọka n'ụkọ ire anyị ọka ma anyị tara na Yes. Just that is it. Let me show you another thing. You can see this one. This is groundnut. This is groundnut. Hey, the place is Hey. You can see this one. This is bus. This is bus. This is bus. This is ice cream. As you can see here, a big man celebrating the Igbo culture. We love our culture, our cultural heritage must be preserved. We are here to promote it. Na Amara Uboro, Ọnwa Asaa Festival. Ị na-anya ị afụ mmụọ mmadụ nke ukwu na nke nta. I like this music. Can I show you? Watch it out, watch it out. Kedu afọ egwu a? Kedu afọ egwu a? Igede ndị nsọ. As you can see, this is Igede ndị nsọ na Amara Uboro. Ọnwa asaa festival. Lee ka esi agba ya. Ị gbara egwu ọfụma ka m fụ ka esi agba ya. This is Igede ndị nsọ. Igede ndị nsọ, abi? A na-agbakwa ya agba? Okay. We are going to call it a day. Tata, anyị ka nọ na Amara Uboro maka ọnwa asaa festival. Let me take you around why we call it a day.